eji akpọ nke okwu n'ụka mgbede nke elukwe na mgbede ibe na-akụ na 4:49 ajụjụ ka anyị chọrọ ịjụ tata maka mere nwoke maka mere nwaanyị ụnụ etetego ụla na anyị etetego anyị etetego dị otu anyị na-adị bụ anyị ejighị egbu obi tata ụmụaka mere nwoke ụmụaka mere nwaanyị onye abụrụ tata asụkwa ya echi ụnụ asala chi ụnụ abụọla chi ụnụ ọlahụkwara ọfụma eji n'aka na ụnụ lahụrụ ọfụma ndụ ka na-alahụ alahụ ụnụ ji alahụ ọfụma tete n'udo mụnwa ugbu a ka m na-ebini maka asị mgbe onye ji tete ụla ọwụrụ ụtụtụ ya ndị ụnụ ma na-ekele ọrụ eke na mgbe ọ na traditional nwoke dị ji tete ụla ọwa ozi ndị mmụọ fakọrọ ya n'isi ka ọ na-edeliva so anyị nwa most of video anyị na-eme video anyị mere mgbe anyị asabeghị ihe ụtụtụ video anyị mere mgbe anyị atabeghị ata ụtụtụ video anyị mere mgbe anyị awụbeghị mmiri n'ahụ mgbe anyị na-eribeghị nri ụtụtụ mgbe anyị na-aṅụbeghị mmiri jọs anyị kasị na mmụọ pụta anyị na-edeliva ọrụ meseji law 1. It was happened to me. In short, edepụrụ ya edetugo ya edetu bụrụ ajụjụ eji ajụ ụnụ ịma na oge anyị dọ n'ụmụazị Pita ihe a na-achọ Tobechukwu ugwu oge anyị dọ n'ụmụazị a na-ekwu na achụ aja ma abụghị udene mara na ife mere be ndụ mmụọ mgbe ahụ ndị dibịa nọ mgbe ahụ ma eze mmụọ nọ ebe ahụ mgbe ahụ ma ndị eze nwaanyị nọ ebe ahụ ma ndị fada nọ ebe ahụ ma mụ na ụnụ n'ebe ahụ anyị ka na-afụ udene egbukweghị ha n'anụ ebe ọ na-egburu anụ kpaka ma afụ udene ebe ọ na-egburu anụ udene na-abịa ma na Enugu ma na Abia steeti ma na Imo steeti ma na Ebonyi steeti ma na Anambra steeti ma na ndị ebe m agbọbeghị ma na Rivers steeti ebe ọ na-egburu anụ udene na-abịa achụ aja afọghị udene amara na ihe mere be ndị mmụọ mgbe ahụ mana ihe emego be ndị mmụọ maka anyị dee yo ị nweghị ike igbu anụ na nkafụkwa udene ị nweghị ike igbu anụ na igbu ụkwụ ha udene ị nweghị ike ịchụ aja na egbu arịa mfe udene ị nweghị ike ịchụ aja na ndofe udene ị nweghị ike ịchụ aja na izu ọgụfụ udene ị nweghị ike ịchụ aja na Abia steeti Imo steeti Enugu steeti Anambra steeti Ebonyi steeti Rivers steeti Calabar ị nweghị ike ịpụzi udene gịnị na-eme na ife emene n'ube ndị mmụọ kpọrọnụ m ozi okwu sọnsọ share ya na this video kpọrọnụ mfemfe nwa perikoma kpọrọnụ m maazị dibịa kpọrọnụ m mmiri enwe ile ọkara akwụ ekeghị itibe biko akwụ ọkụkọ ha gịnị mere kedu alụ anyị mere kedu alụ emere ibe ahụ udene ejighị abịazi Albert Smith biko nụ ibe emego ọwụrụ na ọ na-enweghị anya nwekwara m anya mmụọ ọsọ njụwo na ajụjụ a ụnọ ọka na-afụ udene na nwere udo ga ebe udene juru eju anaghị abụzi kama 1 udene hafugoro ụnụ ma ibe nwụrụ anwụ ma aja niile ụnụ na-achụ ma ibe ebe anaghị erizi ibe ma gịnị mere udene share ya na this video ụnụ helpụ gbasa ozi a na-ekwu ihe gbara akpụrụ ya na onye ọ na-agba nkịtị ụnụ ọka na-afụ udene na-eri ya ụnụ ajụjụ ka dị na-ajụ nkwere ndị na-asa na share the video na ụnụ o meta ụnụ n'obi nke ihe awa ajụjụ ka a jụrụ mụ na ana mmụọ nwere pụta na be ndị dị ndụ na-ajụ ajụjụ a ndị na ije jụ na village Ebuka Obi achụ aja ebe ahụ udene anaghị abịazi so ka anyị nwee n'ike nụ ka anyị nwee n'ike ịkparịta nkata dịka ụmụnne maka ọyịbụ ụmụnne ka anyị na-eme mmadụ 9 nọ na wọchị m oleduzugoto 8 aka na-afụ udene gwa na anyị saịdị a na-eme achụwa gwa na anyị saịdị ọ na-eme gbuo anụ afụ udene
Albert Smith, I can have food on the side the bone. Not at all. Gina mele, gini mele. Emana onye je onwe ọmụnwa traditional nwoke dị ka a na-ezi ọdị ozi a. And then na ajụ ajụjụ onwezi onye ọwara na-agbaziri m ọzọ because anaghị m akpụcha ya nnu nke ji akpụcha shuga. Nọ na enwere m ike ekwesịrị m ivute na-aba mba mana mbịa vute ya were nwa ya wute egwuregwu deliver the message. Peter ife a na-achọ aka na afụ udene na side bụ unu na-egbu anụ. Tobechukwu ugwu kedu oge efuru udene last? Ene oge efuru udene last? Ịma na anyị ji anọ ị na-alọ. Ịka na ama njakịrị. Agwaga na ụmụ anụ ọkụkọ ahụ ị na-ata na udene ga ọwụ ije ha ekwesịrị. Ije asị ịtara chicken. Ka a na-agba njakịrị ije ha. Ịma na ụnụ gba nkịtị agba m nkịtị. Ederivago nye ude ederivago nye. Jenu chọwazie udene. Jenu chọwazie udene na location ụnụ. Hunger made the people to start eating udene. Oh. Na Tochukwu ugwu ịtago udene. Ejike Justin. Short ịwụkwa aka ji ọfọ ịkala aka. When last did you went to Nanka? Kaso bridge. Na afago eje ma akpa ya agba in fact bridge. Yeah. Ndara nka ara ha azara odi afana. Ogo na ndara nka na aza ụmụ aba guy na me okpoga. Ingo he okpoga ịma ihe wo okpoga. O ife niile ona kịta memory na-apụzi na brain ụnọ a na-azazi ya dịka aba okpoga wo oche eji anọ ana oche wo okpoga mana ebe ọdị oche ahụ mara na ihe a na-akpọ oche ahụ okpoga so okpoga ahụ ọ naghị abụzi okpoga kịta so ya ka anyị ji azazi ya n'aba okpoga na nka. So many udene in Igboland. Ke location? Fake name. Fake name na onye ọwa na-azara fake name ọ na-eji ekwu eziokwu. Ị na-aza brecha ọrịa. Brecha ọrịa ka ị na-aza ọrịa ka ewu. Werekwa ọrịa ga ahụ gbagowe side dị Yoruba ma ugwu Hausa. Ilu side ehi vukọ ebe. Larry ilu ike ọgụ. I'm doing good, my brother. Anọ gidigbam. Achụ aja ma mgbe anyị dị n'ụmụazị. A na-ekwu achụ aja ma abụghị udene. Amara na ife mere be ndụ mmụọ. Andị udene ka nkụba anyị mgbe ahụ egbukwa ha na ọsọgo awụrụ ọkụkọ ka egburu. Udene abịa vuru ife ma ya. Ọsọgoro ya wụrụ oke nwụrụ. Udene ji abịa. Ife ọwụ na ya emere ife a iji ahụrịrị udene. Taa. Udene hafugolo na aja niile ha a na-achụ anyị amaghị ebe udene nara. Chidebele eze be anyị ndewo my brother. Udene anọzighị be anyị nwanna aja niile since mmiri enwere since anyị nwere new generation of dibia and eze nwanyị. Kemgbe ndị dibia be anyị bidoro mewe yahoo. Ndị eze nwanyị be anyị bido na-ala gwuo wee merụọ n'ana udene gba ọsọ n'ala Igbo. Udene agbago ọsọ n'ala Igbo hapụ ọdịsị ụmụ ha udene anọzighị. I nweghị ike ịfụkwa udene na ife anazi ahụ kịta ugele ọma na-evuzi ọkụkọ na alụ evening nke a na-eme chakreke eje bụ mgbe ọcha ka iwere oji chakreke ka anazi ahụ udene anọzighị. Alụ emene n'ala Igbo alụ emego. Mụnwa wụ traditional nwoke dị na-ekwu ya ọgbọ aghara everywhere. Onweghị family nọ n'ala Igbo udodo nwanne ọ wụrụ na family gị na udodo na family gị adịghị udo adọghị
onwe family onwe kete ezinụlọ udodo na ana Igbo ọmụ traditional onwe obodo udodo asịgo na udodo hafu udo na udo politiki udo adọghọ na Igbo ukwu udo adọghọ na Isuọbịa udo adọghọ na Nanka udo adọghọ na Ekwulọbịa udo adọghọ na Oko udo adọghọ na Ụga onwe ebe udodo obodo hasa udo adọghọ na Nnewi and obodo ọwụ na m gwara gị ana m agwa gị ebe udo adọghọ ana m agwa gị ihe mere udo ejighị ndụka ahụ ndụ Nnewi na-eche kịta peke na onwebe into for obi na-akụ gbum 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 pa na-eche ka igwe Nnewi mgbe ọwụ na igwe Nnewi ji bichaa ndụ achọọ ya abụghị Nnewi enweghị ike inwekwa igwe again ibe aja enweziwu obi and ebe ncha ji agbasa into 4 quarter pa ji agbabi into 4 zabakwa obi uruago obi otoro obi nke ọzọ pa ji azabazi pa ji they will rule by obi pa enweghị ike irule kwa by igwe mark ya my word dee ya ede kụọ ya stamp mgbe anyị ji ana mmụọ double this video record ya keep for reference mgbe ọwụ na anyị ga-ebicha ndụ na mmụọ ma m nwee eji ma anwụọ mekwe Nnewi isi na o ji anwụ mana ofu ibe nna agwa gị na igwe Nnewi anyị na-abụ kịta aja wụ the last igwe eji enwe na Nnewi ibe ọzọ eji enweziwu obi mark my word mụnwa na-ede kwuru nye ede onye omenala ka awụm omenala nwoke dị adị ebe ọwụ na m pụtara na-ekwu ibe ndị na-ede ihe ede ibe m kwuru n'ọnụ ka a ga-ede ede ndị ọyọ ya ji anọ na the book of the prophecy Igbolata na Ekwulọbịa Papa Jowizaza achọ igwe nke ọzọ abụghị Papa Jowizaza ji awụ igwe o nwekwuru ego nnukwu ya na current igwe enweghị ego mana ọ gara skuul mana Papa Jowizaza ji nnukwute ego so ndụ ji awụ igwe ndụ bịara na nkaba don't worry ka ọ na Isuọbịa ka ọ na village ụnụ ka ọ na Igbo ukwu ka ọ na onweghị ebe udo adọghọ ife anaghị emego n'ala Igbo ụka doro m anya na anyị ka nọ mgbe a na-apụ udene asụga na achụ aja m afụhụ amara na ife mere achụ aja m afụhụ udene amara na ife mere be ndị mmụọ nwanne ife emegobe mmụọ nke ikpeazụ a ife emegobe mmụọ ọ bụrụ na ụna anaghị afụ ụzọ ọwụ na ụna anaghị anụ ife ụna anaghị afụkwa ụzọ udene adụzighị na Isuọbịa udene adụzighị na Ekwulọbịa udene adụzighị na Ụga udene adụzighị na Agụlụ Ezechukwu udene adụzighị na Agụlụzọ Igbo udene adụzighị na Mkpọrọgwụ udene adụzighị na Akpo mana Achịna mana Oko obodo niile a na-agba afa gịnị mere udene n'ọsaịdị ha udene adụzighị ma n'azụ Igbo ma n'Ichida ma Nnobi ma Nnewi ma Ụmụ Ojii udene adụzighị bụ ụnụ ma na-alọha Titus ọgọtara udene Titus Emeka ọgọtara udene wana na-ekwu ife isi ike adụgo ụna ata n'udene tabazie m udene takọrọ m na-ata n'udene ma anụ mmadụ onweghị ibe ụna anaghị ata nke ikpeazụ a Chineke alụ emene in the land of holy is now turning to the land of query. In the land of holy have turned to the land of query. Ejokata ajụjụ query keta oya ka nji na-azatara m queries unu ji aza too much queries doziele na m aba ahụ edoziele trauma queries eje na-ajụ na ajụjụ ọnụ na na-asa unu ụtara mma ansa nwa ụrụ trauma queries. Why are you talking about udene
Are you a native doctor? Luxurious boss or dotem? Nah. I need him Dodokono. Dodoka luxurious. Jevena pack ye kurobi weba and I hate luxurious boss eba. Jena pack GUO. Eba gije with a luxurious boss. I will visit Germany second week of next month for your holiday. Abia and I do busy. Alfred. I'm camera go my brother. Ude chijoku ude. Ugo chuku makati. Ude na yesenenga. Au hijele ka au de na ka au nke ka na ekwu. Udene na-efe efe udene na ata udene na-eri ozu ka a na-ekwu udene ọ dị ka udene tọnụ ziri họrọzie kehit maka ọsụ na ya nwa udene na-eri ozu nke ikpeazụ a andị ebuzie kemgbe kehit be bidoro fụta udene adụzighị kemgbe ndụ dibịa ọ dịsị ndụ dibịa fụtara jiri fụtazie n'ihu akwụkwọ udene na akwa ọkụkọ chụọ aja onweghị onye na-anarazi dị aja mmiri enwelo chụọ aja udene anaghị abịazi eze obi chụọ aja udene agba ọsọ na ndị eze nwanyị chụọ aja onweghị onye ọsọ, that is udene agba ọsọ. Chana share this video. If I program, achọrọ nka program ma ka olu onye ọwụ na ntị ka ndị Igbo niile nwee ike ịchọwa udene. Ka ndị Igbo niile nwee ike ịchọwa udene. Onwe ibe anaghị eme itavuru, onwe ibe because ibe a mebiri n'anya anyị. Mgbe anyị dị na ụmụazị, udene ka nkụ. Ebe ọwụ na evuru udene fa na-erugharị na-enwe aṅụrị n'enigwe. Ịchọ ịma saịdị egburu anụ ine anya na-enu ebe saịdị udene na-eme ibe a mana tata udene ewere gị iwe bụ anị udene ahapụgoro n'anị Igbo tesi ibe na-emekwa udene ahapụgoro n'anị Igbo udene ahapụgo anị Igbo ọ na-enwe ha idea ka ọ traditional okede na ya lụmandịrị ya ọnụ. Share ya no the video ka oluo ndị ọzọ aka ka enwe ike because asụ mgbe ọ na-ada egbu ma ọ tọkwuo okwu n'afa ha nwa they will come back. Ibe a nnaba ya mme na awụ mmecha program a eje mme ive outside ka anyị gbara na ayo je ama ive eje emele udene ka ha nwee ike bịawakwa again. Na ọrụ na ọ na-ama ha ọ na-amara ya na udene afọ na ekwulu ọbịa ọsọ gụ were efi ndị Hausa niile gbuo dobe na ekwulu ọbịa udene anaghị abịa. Udene anaghị abịa. Don't do America. Ofu J-Pack created too much fake names. Wole na watch him on a Kasongo. Kasongo, yeah. Kasongo, wana J-Pack Jeffrey Gwana Suzy French. J-Pack was a French man on a Kasongo. You know me ukwe. Yeah. Amoho de Gwana kena go be busy on de Guijada Quack. Away no echo Brita. Echiko hip hop. One day chiko loba dub. One day chiko root rock. J-Pack you belle face. If I want gonna brother gonna choose the gonna press choose okay. Gonna press choose gozi okay almost of even. Copy. Ijere copy Kasongo ko. Onagu wenye ize kolo Kasongo. Ije vuptara Kasongo. Nako. J-Pack ahapụghị ọnụ anụ Igbo to olili na ọṅụṅụ. Ahapụghị ọnụ anụ Igbo to olili na ọṅụṅụ. Ọlụlụ adịghị ya. No already made. Ebe ọ na-alụrụ ụlọ ije ebe a ikọrọba Kasongo rie nri gbuo ọzọ. Prince Chusu show.
Yeah, Prince Choose Show. Yes, oh yeah. One Prince Choose Show si eme kaje park si eme because Prince Choose Show edebeghị egwu nke ya kụọ egwu nke ya. Sọsọ ibe ọ na-akụwa egwu mmadụ na egwu mmadụ kụrụ. Nchọkwu ya kụọ m egwu ka Prince Choose Show. Okwulumonumo bịakwulumonumo n'ike nji azara ogwe m adịghị m. Okwulumonumo bịa zala m okwu agwala m n'ike nji ezogwe m adịghị m. Akụọ m egwu na ife akụghị egwu ahụ akụ na ije ọzọ itinye ọnụ nke gị dị ya. Kọpị ya karịa. Nchọ ịkụ egwu to God who made me and you. Oh, voice can need. And they want my voice will kaja the voice. A gem give a good to pack a jam or a good 50 cents. Here. A one yanate. Because you don't is your birthday. I wanna is your birthday. In a many and one of your way to see a good or no, don't just redress to that. Yeah, I take it to the candy shop. I let you learn. The Kakoma TV. Akoma, I go good to pack. You know. So, all voice can need rechange. To pack a go harry. So I don't to corner good muddy. I want to get that there is one life, Oliver, in YouTube. Ige egwu nkọrọ my own egwu mụnwa dele kụọ oyihe egwu go nwe ha egwu onye oyiri egwu ya eje ha asị na mmadụ akụvugo egwu a before ka ụjọ so anyị kụọ na dị egwu na ahụ na dị egwu bụ my history na egwu a si from Isuọhịa mgbe m na-agụ primary school ma oge m gụchara enwezighị ego ji agụ secondary school nna m were dete mpịa ya ọwụrụ egwu ivuvuta ya ndị kọpị akọja because eku egwu nke gị ị ga-enweta ọgbọ aghara from ndụ kọpị because fanwa anaghị ide egwu ede ha edenwu ha egwu ọjọọ so mmadụ kọcha ha eje kọgharịa but ụmụnwa see your head like your village people ụmụnwa Titus ejembe agụrụ gị egwu Titus because even more na ma copy I just mbakwa ha na studio egwu abịa go n'ishima and ọ na-abịa n'ishima that is instrument ọ na-afụ n'ọnụ ozugbo because you have to know the thing. Titus ọtazụ ori ni akwụghị ụgwọ Titus ọchọokwu ahụọnụ ka dị ahụọnụ Titus enwetaghị apịawa gị isi kụọgụ 2x2 Titus ị na-afụ otu o si eme ibe a Titus ọtazụ ori nne na nke ebelebe ya akwụghị ụgwọ Titus ụgwọ iji ebelebe ya na achọghị Jepak is eating udele in China today. Ife a na-ekwu maka udele ka afọ igwuregwu ka afọ ịkọsasị ude na-adụzighị n'ala Igbo. Gịnị mere ndị dibịa ana m ahapụrụ ụnụ destin kemgbe ụnụ bịara from since ụnụ bịara agbakọ mgbe ndị dibịa ọ dịsị ndị dibịa agbara ọfụ na ndị eze nwaanyị ha ji were bịa ude na-ahapụgoro ụnụ aja asụ na-achụ aja ma apụghị udene amara na ife mere be ndị mmụọ mana onwe onye ji achụ aja pụkwa udene ndị dibịa owoto ori owuo ndị eze nwaanyị eziokwu na-adọghị n'otu unu si were okwu asị na ihe ọchịchọ nke ụwa a were mebie omenala na ọdịnala ụnụ. Unu emebigo omenala na ọdịnala ụnụ. Ọ wụghị ike aka ka eji eme omenala mana unu emebigo ya achụ aja ma afụghị udene amara na ife mere be ndị mmụọ. Now unu generation na-ata udene ana asị nwanne hapụ udene na ọwụ ha anụ wụ na-ata na udene in the name of ọkụkọ
ife isi ike do anụ wụ anụ ife unu na-atazi kịta awụ gwuo ma chakere ke ma udene ma ọbọgwụ ma ogbo nke a na-enwe ọkpa ya na-adụ ka Long John egbujifu ya ọkpa ya hie saịdị ya wụrụzie ma ọkpa ma ibe a elesi ya ụnụ n'ọnụ ọkụkọ ụnụ a na-ata eji udene esi ọkụkọ ụnụ atacha anụ udene niile nọ n'ala Igbo without knowing ife ụnụ na-ata chicken ori chicken udene ka ụnụ na-eri ọsịsọ ndị Awụsa egbuo n'udene ya ndị Fulani gbukọrọcha udene na-elesi ụnụ na-ata and ụnụ amaghị mgbe ụnụ na-eme ihe a na enidghị m egwu ha ericha udene nọbeghị adịba nwa ịṅụ oyi na ịtabe ha na udene nwụọ ọnọ n'abalị a na-egosi m ọnụ unu si eri dị udene ọnụ takpọrọ udene niile ahụ udene ahụ go n'owu ya udene that udene go n'owu ya ọ nọ n'afọ unu erie n'udene unu erigo udene rikata rie udene niile n'ọba ụnụ ndị fọrọ afọ were gwa ya ọgbọ ọsọ mmiri enweghịla chụwa aja ha bịa ka ha rie ibe agadoghị aka dị ya ị nwere ike nye dibịa ego ka o were ọkọ gbuo chụọrọ gị aja ojegolo udene egburu egbu ojegote udene ọgwa gị na egbu one dị ọkụkọ 7,000 udene 1,000 ọkụkọ 20 ọkụkọ 8,000 9,000 10,000 udene 4,000 3,000 25 ụmụ nwaanyị na-esi nne mama put ụmụ nwaanyị na-esi mama put a na-eweta udene na-eshiri unu na restọrantị unu atakpọ ọnụ udene niile nọ n'ala Igbo na-ata chicken chai jenu bọrọ mfemfe nwa perikoma nwanne m a na-ezikwe ya ọdị ozi ya ka ezikwe ne gị ozi ya nwanne mmadụ ka izie ne bifo udere na badmiti mana ụnụ ata na ya duku Amerika ụnụ ata na udene akwa ọkụkọ chụwa aja onwezighị udene na-abịa ewerezi ya na-awụkọ izi n'oke ite Chimwere tempụrụ udene ọka nọkwa saịdị bụ ụnụ udene anọzikweghị saịdị be anyị chai udene ewere gị nwayọọ nnawara ebe ha si bịa ụnụ chụọ aja nọ rizienụ ụnụ chụọ aja ụnụ rienụ ndị eze nwaanyị ọhọrịma ụnụ na-agbụ ọkọ na-ata udene ka chai ụnụ na-ata udene unu ejine na udene niile nọ n'ala Igbo takpọ so gwụnanụ ka ọha n'ọnụ unu nazie unu ajụọ onwe unu gịnị mere udene ahụ what happened to the udene otu a ka ọ dị eke ụmụazị onye ọwụna fụrụ eke na eke ide mmiri na onye ọwụna fụrụ eke na ọtọta eke na-anarazikwu ọsọ udene edisapịa go n'ala Igbo eke na eke edisapịa kwuo ị nweghị ike ịbụzi eke na ọ na nke ka ije ejekọtafu eke ị na-ene anya ndị mma eke aha a na-ekene eke aha na-aga ndị na-agba izu na-eji esi mmafu eke ahụ isi vuru ya ozugbo a na-aga ojeghị eme ibe a awaka ebe dị eke na-agbazi ọsọ na-ekwuru ọbịa eke na isi ọbịa ịnwe anwafụ eke na isi ọbịa ọ nọrọ 5 minutes so ibe niile awụ ibe merenụ udene ji were gbuo ọsọ eke agbaa n'ọsọ ndị Imo Ọka enwe Imo Ọka ka nọ n'Imo Ọka maka na ndị Ọka ma ihe ndị Ọka machasị ihe ike ndị Ọka bịa na were akọrọ ede ebe ọbụla nwe onye Ọka nọ na bịa nọ
bịanụ ka nye ụna akọrịdị ndị ọka ebe nwoke nọ na ya ketere n'ụlọ anụ odumeje na-eme mmegheri ibe niile ọ gwara ndị ọka ọ ga-emechari were kwelenụ chai tradisi ya ọka pụta ụbọchị ọmụnwa. Thank you very much Ude Chijioke. Ndị ọka ji egbe na-eche enwe ịmụ ọka nche ifi nọtụ ndọtala udene taa eke akaghị taba enwe ịmụ ọka mana ndị ọka ji egbe ọkamedi were na-eche enwe ịmụ ọka nche nwanne ịgbara enwe ịmụ ọka ndị ọka agbara gị ofu enwe ịmụ ọka egbara ka ịta ndị ọka agbara gị ebe ahụ so ndị nwere eke na be ha unu emebe ha ọfụma because unu enye ha eke unu sekuriti ibe ndị mmadụ wee rie eke ahụ. Ndị nwere udene ama mgbe unu ji wee chụba aja ọjọọ ihe unu na-eme n'ime ụlọ che na onwe ha onye ga-afụ ụnụ mana udene ahụ na-efegharị n'elu na-awọchi ụnụ na-afụ ihe niile unu na-eme. Mgbe unu bidoro mebe ibe ọjọọ ka udene hapụziri ụnụ ana Igbo wa onye ọwụna na-egbu mmadụ ebe zoro ezo udene na-afụ gị. So ife mmele o ji bịara anyị generation nke anyị nwa tọrọ because na generation nke anyị achụ aja afụghị udene amara na ife mere be ndị mmụọ mana mgbe generation anyị tọrọ bịaziri mebezie ibe udene gbara ọsọ ndị ntọkarịziri a na-atọrọ mmadụ baa n'ime ọbịa gbuo wụsara ya udene. So mgbe udene anaghị eri ibe egburu egbu udene anaghị eri mmadụ. So udene gbuo ọsọ unu emega alụ unu emetọga n'Igbo andị a ga-akpụ alụ a andị ọwụghị onye ọwana ga-akpụta ya a ga-akpụ dị alụ ka udene nwee ike ịbịa wakọ maka asụ achụ aja ma afọ udene amara na ife mere be ndị mmụọ kịta ọ na-amarago na ife emego be ndị mmụọ a ga-achụ aja a ga-akpụ dị alụ. Mụnwa traditional nwoke dị na-agwa onye ọwụna mebe na ibe ọma ka amara na udene oje ebido bịa ọkwa n'ala Igbo. Mụnwa egbugo dị trumpet ka ụnụ marakwa na udene anazikwa ha abịa n'ala Igbo na ife emekwa n'ebe ndị mmụọ maka asị na-achụ aja ma afọ ha udene amara na ife mere be ndị mmụọ ife emekwa enenu be ndị mmụọ udene anọzikwa ha n'ala Igbo. Udene agbago ọsọ na ife emego be ndị mmụọ ife emerụ be ndị mmụọ ife mere be ndị mmụọ. Kedu mgbe unu ji were discover anụ mara na udene anọzighị n'eri ya unu? Kedu mgbe unu ji chọpụta na udene anọzighị n'ogbe? Kedu mgbe unu jiri mara na udene anọzighị na egbe arịa m udene anọzighị na Nando udene anọzighị na Isuọfịa udene anọzighị na Achịna udene anọzighị na Akpo ọnọzighị na Mkpọrọgwụ ọnọzighị na Ụga ọnọzighị na Amaesi ọnọzighị na Ezinifite ọnọzighị na Ekwulọbịa ọnọzighị na Aka Ọkwa ọnọzikwughị na Izuọgụ. Gịnị mere jeenu jụọrọ mfemfe nwa perikoma jeenu jụwara m ndụ mmadụ kedu ebe udene nọ gịnị mere udene gaa ihe mere udene ejizighị nọ n'ala Igbo ife emekwa enenu be ndị mmụọ. Onye ọwụna jebe ọha ajụjụ onye ọwụna jebe ọha ajụjụ ka eje jụọ ibe mere udene ji were gbaa ọsọ n'ala Igbo so anyị ribezie aja anyị na-achụ ka ibe eji emenụ ka ya iwe nwee ike ịdụkwa mma maka na asị na-achụ aja ma afọ udene amara na ife mere be ndị mmụọ. Kịta aja niile a na-achụ udene anaghị abịazi ife omebekwanụ be ndị mmụọ ibe awa ozi mmụọ so nzie ka nziri
ọgwụkwana ka ọha n'ọnụ ọgwụna ka ọha n'ọnụ Pastor Jerry onye gbuola akpọ be ya ọkụ ihugo ka ogiri ohuru n'obe dide ịsụrụ anwụrụ ụbọchị mata ya eze akụ kwara gị ka na ndụ igweghị ike imekwa exist again iwuru gị disgrace Pastor Jerry on the kono mo duhe jeha sisi arrange miracles ma arrange dibia arrange ihe niile karịa na ala Igbo Udele ghara ọnụ narie ụnụ adụzi serious on seriousness butere Udele ji were ghara ọnụ pụọ ife dị na ụnụ na-eme wee egwuregwu na ife asị na ahụhụ mgbe ụnụ bido okwuwekwa eziokwu dịka ndị nna nna ụnụ ha Udele ga-eruwekwa ụnụ nso mana as of now ka ụnụ mara date na aja ụnụ na-achụ anakwa ha anara ya anara isi ọ na-acceptable onwekwaghị onye chụrụ aja kịta a na-anara onweghị onye chụrụ aja a na-anara na ụnụ ji ọsụrụ na-eme ihe n'ike ohi ka ụnụ na-ezu ya ụnụ ma ibe ụnụ na-eme na mmụọ onweghị mmụọ na-atọpụziri ụnụ ọnụ this time around ọgbaghara adịgo every family onweghị any family kịta eji asụ m na udo dị onweghị any family udo dị n'ala Igbo onweghị any family udo dị n'ala Igbo gaanụ mee udo be ụnụ gaanụ dozie ebe ụnụ gaanụ dozie ebe ụnụ ibe ahụ ozi mmụọ ziri m ka m na-eze ụnụ ka ahụhụ ma ya ozi ibe ahụhụ ma ya ozi na anya na-egberi ụnụ ka ụnụ mara na Udele ọka n'ebe ahụ ọmaka mere nwoke ọmaka mere nwaanyị achụ aja ma afụhụ Udele ife mere be ndị mmụọ nwanne ife emegobe ndị mmụọ